chukwu kere gị eke. Onye kere gị bụ nne na nna gị kere gị. N'oge ọbụla na-achụ nwaanyị rie nne na-ewe mkpọbi ọba rie nne. Ndị na-achụ nwaanyị ga-agba gị. Achọrọ m ka m gba gị na arụ nwaanyị bụ alụsị a na-aga agọ, ma nwoke ebu ọfọ wee na-agọ nya bụ alụsị. Chief priest na-abụ a na-agọ ofu alụsị. Were uche chee ibe m gwara gị ebe a na. You can argue, you can as well argue like always. Nwoke na-abụ ime threesome maọbụ foursome with ofu nwaanyị na-egbu mmadụ. Ọ manye gị nsogbu kịta, na mgbe ọ ga-enyebe gị nsogbu bụ mgbe ndị ndụ tọbalụ gị ụtọ. O nwere ka ị ga-esi wee mesibe your mother ike, your own mother. Ị na-efili na o nwere onye ga-agba gị okwu. Your mother wee meketa wee jee meeting ụmụada wee kọọlụ gị ihe ị na-emebe. Ụmụada ga-ebugodo ụzọ bịa chie gị warning. Ibe ị na-eme adaba nwaanyị ị ka kachie ntị wee gba nkịtị. Mbọsị mma gị ga-ekube ume, mbọsị mma gị ga-anwụ, asị na mma gị anwụana, ụmụada abịa ọgụ. Ụmụada ga-ekwo gị unyi n'iru paredi gị n'obodo niile. O nwere ibe ụmụ nwoke ga-eme, onye ọbụla ga-anọdụ kam. Maka gịnị? This is ụmụ nwaanyị nwere so much power in tradition. Onye ga o ji wee bụrụ na nwaanyị ada eje ahịa, nwaanyị ada eje ọgụ. Ahịa ada egbu nwaanyị, ahịa gburu nwaanyị mere alụ. Civilization emego nwaanyị ojebe amị. N'ala Igbo, omenala Igbo, nwaanyị ada eje amị. No matter how strong ị dị, nwaanyị ada eje amị. Nwaanyị ada eje ahịa. Ahịa gburu nwaanyị mere alụ. Ahịa likporo obodo ọ na-egbu nwaanyị. Igbuo nwaanyị mana ime gị alụ. These are the powers of our women. This is the powers and the strength of our women in the olden days. Religion has subdued it. Ọ bụrụ ụmụ nwoke emere unu n'ụnụ nwa ji aka unu wee chụpụ onwe unu n'ụgbọ. Ụmụ nwaanyị unite. I am urging you people to unite. Unite and become more power and strength. Unu webulu mbụ ụbọchị bụrụgbo na-abụ alụme n'obodo. Ibe ụmụ nwaanyị ji agalị ngalị iwe bụ mma ekwu, mma eji esi nri na kitchen na mkpesị baji esi nri. That is their weapon. Anya ka ọ na-abụba akụkọ ọnụ ụmụada nwụrụ anwụ azaba oku. Ụmụ nwaanyị dị so strength, far the more than strengthful in the spiritual realm than ụmụ nwoke. Alụsị ọbụla eji nwaanyị wee hụwa, alụsị ọbụla na-adịgide ile. Alụsị ọbụla eji nwaanyị wee hụwa, alụsị ọbụla na-adịgide ile karịa nke eji nwoke wee hụwa. Mmadụ sị gị na ọ ga-atụ gị alụsị, nyatụnwa gị na alụsị eji nwaanyị wee hụwa. Maka na alụsị eji nwaanyị wee hụwa na-egbu ọ dị n'anya n'azụ. Alụsị eji nwaanyị wee hụwa na-ekili ya famili, mana alụsị eji nwoke wee hụwa na-arapụ ka agara gị isi wee dị. Alụsị eji nwaanyị wee hụwa na-egbu mmadụ mgbu na-abọ ma mgbu na-atọ na mgbe arọ, mana alụsị eji nwoke wee hụwa na-egbu ofu mgbu. O gbuo ochegodo ka akwa onye egburu, ụnụ gwa anyị ogbu onye ọzọ. Mana alụsị eji nwaanyị wee hụwa ga-eme gị onye ọbụla o ji ọ na-aya ọya ịbịa gotela onye bụ ọgwụ jide gị gbuo, na ngị nwa gotela onye bụ ọgwụ na-esi onye bụ sọrị. Alụsị eji nwaanyị wee hụwa gbuo mmadụ adịrị ebe akwa ebe onye ebe o gburu mmadụ. Ibe akwa osi okenye na-asọpọtụ ya ogbugwo gị na ibela akwa. This is strength of our women. We have neglected it. Ụmụ nwaanyị dị more powerful than the men in the spiritual aspect. Far the weakling, far a weak gender in this physical appearance, but spiritually far the stronger than me and you. In the spiritual realm, nwaanyị na-achị. N'elu ụwa nwoke na-achị. And them at this life, the very church. Everyone is in the spiritual realm. In na mmadụ dịrị 2,500 years. 2,500 years. Mana ụwa, how many years ka ị ga-anọ? Ọgwa years nke na-ekwu bụ na agụmọnụ ọnụ ahụ. Maka na ede n'ụwa mmụọ
100 years n'ụwa n'ụwa. Calculate how many years. Mmadụ asị na mmadụ 2,500 years na mmụọ. Mana nwaanyị na-achị ebe ahụ. So many things greatly. Number one now, I want you to know that our tradition does not tell us the gender Chukwu dị bụ. Mana religion batalagba anyị sị na Chukwu bụ nwoke. No. Our religion, our tradition does not teach us the gender Chukwu bụ. Anyị mara ma Chukwu abụ nwoke, anyị mara ma Chukwu abụ nwaanyị. Ebe anyị ma bụ na Chukwu bụ Chukwu. Ịmagwu ma Chukwu abụ nwoke, ịmagwu ma Chukwu abụ nwaanyị. The supreme mercy, ịmara the gender ọ bụ in tradition. If you refer Chukwu as a nwoke, I think you are making a mistake. Asị ka ekwuwe na Chukwu adị ka ọ bụ nwaanyị. Ma asị ka ekwuwe. Kedu reason ji wee kwuo onye? Anyị mụ na gị zodolo ụkwụ bụ nwaanyị. Mmiri bụ nwaanyị. Nature na onwe ya bụ nwaanyị. Kedu ka o si wee dị gị ka Chukwu aga bụ nwoke? O nwere ike ọ bụrụ nwoke. Mana my instincts na-agba m na Chukwu bụ nwaanyị. This is something you need to know. Somebody na asị m, where are you getting your information from? Mụ na gị ararọ. Nya bụ ihe m ma agwa gị, mụ na gị ararọ. Abụ m a spiritual lecturer. Spiritual lecturer ka m bụ. Ọ bụrụ na ịtọ ntị n'ala. Ọ bụ na ịtọ ntị n'ala, ịmụta ibe na mụ na-enye gị instances. Ana m enye gị proof with my teachings. But you decided to ignore the proofs and make argument. Ọ gbasara m. Kedu ibe ji wee gwa gị na nwaanyị na ọdụ ka Chukwu? Nwaanyị bụ Chukwu izizi ịfụla anya. Ọzọzọ bụ nwoke bụ nna gị. Maka na ụfọdụ abụọ mee ekili gị. Omenala Igbo agwara anyị na Chukwu kele anyị eke. Ibe omenala Igbo gwara bụ na Chukwu kele ụwa. Ọ gwara na Chukwu kele anyị eke. Maka na o nwere ka Chukwu ji wee kee gị eke na amụrụ gị amụ. Minus mmekọ nwoke na nwaanyị ama mmụta gị. Chukwu ekere gị eke. Ibe Chukwu kele bụ ụwa ka Chukwu kele. Chukwu ekere gị. Onye kele gị bụ nne na nna gị kele gị. Nne m na nna m kele m. Without akwamiko bụ ama mmụta m. Achọrọ m ka m gwa gị na mmekọ nwoke na nwaanyị with so many bad effects. Wezikwa good effects. Nwoke ọbụla na-achọ nwaanyị rie nne na-ewe mkpọbi ọba rie nne. Ndị na-achọ nwaanyị ga-agba gị ibe na-ekwu ebe a. Nwoke ọbụla na-achọ nwaanyị rie nne na-ewe mkpọbi ọba rie nne. Unu ejikọla oke mmụta civilization, ebe unu mụtara na social media, ebe unu mụtara na internet, ebe unu mụtara na school. Achọrọ m ka m gwa gị na arụ nwaanyị bụ alụsị a na-aga agọ. Ma nwoke bụ ọfọ wee na-agọ nya bụ alụsị. Achọrọ m ka m gwa gị na chief priest na-aba ada aga ofu alụsị. Chief priest na-abụ ada aga ofu alụsị. Mana ofu chief priest nwere ike na-aga ọtụtụ alụsị. Mana chief priest na-abụ adịghị agụkọ ofu alụsị. Were uche chee ibe m gwara gị ebe a na. Were uche chee ibe m gwara gị ebe a na. Onye ka o ji wee bụrụ na nwoke nụọ nwaanyị, nwunye ya gbaba n'ilo, nwoke ahụ ewebe chop down for the fact na nwaanyị ahụ ka bi under your roof.
and na ego isi ma nkwa ịgbalụ n'isi ya ka dị n'isi ya. Nwaanyị ahụ gbawara anụ n'ilo, ị ga na-ewe shut down. Maka gịnị? Unu adịgo chi priest na-abụ wee na-agọ nya bụ nwaanyị bụ alụsị na nwaanyị bụ alụsị a na-aga agọ. O nwere ibe unu mụtalụ. Ụmụ nwoke na-abụ na-emezi unu dute ofu nwaanyị. Adị nwoke na-abụ nwoke na-anọ asị ka edina ka ofu nwaanyị. Ọ dị very very wrong. Unu gọkọrọ ofu alụsị. Adị na onye daa iwu ọ nwụrụ. Ọ na-egbu mmadụ. You can argue, you can as well argue like always. Nwoke na-abụ ime threesome maọbụ foursome with ofu nwaanyị na-egbu mmadụ. Ofu nwoke nwere ike idina nwaanyị 5 at the same time na ụdị na ị na-eme sixsome maọbụ na ị na-eme ebe a. O nwere any infect. Mana ọ gwebụrụ nwoke na-abụ dina kọlụ nwaanyị unu elikọna nri n'ofu efere. Maka na onye ọbụla chele ibi aja echiche ya nwụ. Ọ bụ na ị notice ya na enyi gị nwaanyị na ofu one of your best friend, one of your closest friend na ọ na-achụ nwaanyị ri nne. Ị notice ya na ọ dinago nwunye gị, na ọ dinabago nwunye gị, maọbụ dinaba enyi gị nwaanyị. Kọtụ nata relationship ngịnị ya. Maọbụ ịrapụ nwaanyị ya bụ ka nwaanyị a dị egbuna gị maọbụ dị egbuni ya. Ikezi idinasị ya nwaanyị n'ụtụtụ na wee wale nzuzo jee dina na mgbede. Ikezi dinasị ya na Monday olu Tuesday nya wee dina. Ngịnị ya na-abụ na ayịkọ ofu nwaanyị. Is not good for your own health. So many of you can have arguments on this very topic. Maka gịnị na ọ dị gị na-arụ ịma nkwụsị nwu ya. They like it so much. They can have argument because the topic is not favorable to you. But I want to tell you that tradition is not there to favor you. And I want to tell you that tradition is not there to favor me. And I still want to tell you that tradition is not there to favor your family. I want to tell you that tradition is not there to favor anybody in your village. Tradition is only there to favor the land. Only the land. Maka when the tradition favor you and me, we can come and go. It will be partial. Tradition is there to favor the land. Ọ bụrụ na ọ na-abụ emime nke na enyi gị nwa aka unu je duo onye hookup unu ada ebu mmekọ ọnya kwụsị ya na ọ dịrọ mma. Ma mụ na-agwa gị na ọkwa mgbe ndụ tọbara nwata ụtọ ka iwu adalada na-esenyite. Iwu ịdalụ na mmụọ bụ ndụ tọba gị ụtọ osenyite. Ogbu onye mbọsị ndụ na-atị ya ụtọ nya bụ iwu, nya bụ ibe dị n'ala Igbo. Ọdịnala Igbo bụ ogbu onye mbọsị ndụ tọbara ya ụtọ. Ọma mbido kịta ọma nye gị nsogbu kịta na mgbe ọ ga-enyebe gị nsogbu bụ mgbe ndụ tọbara gị ụtọ. Idute nwaanyị mee nye sọ gị ije n'ichie nye echie, ije n'ichie nye echie. Mara ọmalụ na ebe abụ dị n'ukwu nwaanyị na ọ na-egbu egbu na-azọ azọ. Onye mere o ji wee bụrụ na ụfọdụ alụsị na-adịrị ekwe nwaanyị bata n'ime ya. Maka na nwaanyị bata n'ime nya bụ alụsị ọ gbalụ alụsị ya bụ. Ụfọdụ alụsị nwaanyị ada agadebi ya. Ụfọdụ alụsị nwaanyị ada eli ibe sili na nya bụ alụsị. Ibe o ji wee dị otu ahụ bụ na nwaanyị lie anya ọ gbalụ nya bụ alụsị. Maka na nwaanyị bụ iyi. N'ọgwụ na-agba ike bụ ọgwụ nwaanyị na-anyụsara mamịrị. N'ọgwụ na-agba ike bụ ọgwụ nwaanyị na-anyụsara mamịrị. Na nwaanyị nyụọ mamịrị n'ọgwụ ọgwụ alụọ. Ọgwụ ọ bụ agbalụọ. O nwere ọya aka na-aya mmadụ
ọya ga a na-akpọ witilo. ị mara ibe bụ ọgwụ ya? ịgba ọya aga egbu ya nkịta ọtabie gị aka. ịgba witilo nkịtị ọtabie gị aka. ị ma ibe bụ ọgwụ ya? ọ bụ na witilo ayaba gị ma gị nwere enyi nwaanyị maọbụ na ịnụgo nwaanyị, ya enyi gị nwaanyị si ya biko ka ọ mesa gị ọgwụ n'ọya. ị mara ibe bụ ọgwụ ya? nya mepe ụkwụ ya rụnye aka gị n'ime ebe a, hapụ ya ka ọ nọ for some minutes.